ụmụnne m ndị ọma ga-adịrị mma. Ana m ekene onye ọbụla. Aha m brọda Paul Chigbo. Achọrọ m ka unu neneke n'ife nwanne anyị nwoke Nnatu Ezioyi m. Achọrọ m iwetara unu ihe ọ kụziri gbanyere ụkwụ n'ihe nna akụzi bụ ka anyị esi wee mee ma insekuriti dị n'ala Igbo, ka anyị esi wee gbakọ aka kwanye nwa nwa n'onunu. Ife niile na-eme n'ala Igbo otu ọnụ onye dị ndị agbata obi ya ma ekwugo m ya. Ndị ori, ndị kidnappers, one ka ha dị, how many boys ka ha recruit? Mana nsogbu anyị nwee bụ na the good guys are not coordinated. Akụzigo m ya kwuru nkụzi. Nnatu na-ekwukwa nke ya nọ chief ka ọ bụ. Chief Nnatu na-ekwu nke ya. Nsị mba ka m weta nkụzi a ka ọ ya aba na-anụkwa ya na nkọrọ ya, a na-anụkwa na nkọrọ mụnwa. Mana ka m weta ya ka anyị tikọọ isi ọnụ maka agbaka aka buru ọda anyị arụ. Unu gee nkụzi a, unu afụkwazie ndị gọvanọs anyị ife ya egosi n'ikpeazụ. Ndị gọvanọs anyị chịchara ituo. Unu ya afụ ma Rochas, unu ya afụ ma Obianọ ebe ha na-agbasi egwu na-awọ nda. Ife ndị a mere tupu ha rituo. Kedu dia stand now otu ala Igbo dị? Ebe a ka okwu dị. Kedu dia stand maka ife emebigo tete tupu ha nwa abata pụọ? Kedu dia input? Ọ bụrụ ị na-agba egwu enwe aṅụrị maka onye be ya na-agba ọkụ adachi oke. A na-asị na mekanik egwu ka mara ndị bụ ndị ara, mana m wee kwetachara maka onye ọ na-bụ moto jee mekanik ode ebi ya ndị ara. Ọ ma oke mekanik na ndị ara. Ife na-eme anyị si anyị n'aka. Ị ga-echa nkụzi a inenezie ndị gọvanọs agbara egwu egwa m ya stand. Ha na-efilu depends now ka ha bụ contributing factor to the worst condition anyị nọ na ya. Ọ ndị Ghana dozi Ghana, ndị South Africa dozi South Africa, ndị America doziri America, Italians doziri Italy, ndị Spanish dozi Spain, ndị Portuguese dozi Portugal. O nwere onye ya bịa doziere anyị ala Igbo na anyị nwa anyị ama atọgbaba ọsọ na be nna adịrọzi mma ya atọgbaba ọsọ. Unu gee nkụzi a ikwu uche gị na comment section. Aha m brọda Paul Chigbo ka ọ dị. Ọba uru iji ede agba akpụ. Ọba uru iji ede agba akpụ. Ọ mere akpụ ya bụ iruo osisi ahụ na-enwu ka nri ji. Gaa ntị. Igbo anyị nidiri ihe akpọrọ mass return. Igbo anyị nidiri mass return. Igbo nidiri mass return. Enwe Igbo nata n'ụlọ n'ihe dịka oge Christmas ya na-abanye. Ndị niile bụ maka iji obodo ma ndị obodo dị iche iche buru na abịa na platform unu. Ị na-ekwu okwu mmechi afọ na meeting, unu na-ekwu okwu mass return. Ọ gịnị ka a ga-eme na mass return a? Ọ bụrụ na Igbo nwee mass return, Igbo emeke ya peace na different home. Onye ba na bia omeke peace. Onye ba na bia omeke peace. Community ọbụla, ogbe ọbụla, family ọbụla enwe peace. Mgbe a anyị ebidogo ị na-atụju alaba anyị, anyị atụjubago anaba anyị. Mgbe a na-enwe that kind of peace, ọ bata na community, osi ebe a bakọta obodo niile Igbo enwe peace, ebugodo ụzọ uche udo nke onwe. Serapụ ọgụ na mma na egbe na a na-ekwu okwu ọ ka bụrụ onye ka a na-ekwu na ihe a na-ekwu mass return na onye ya bụ egbe ma onye bụ mma ga-eso n'izu a ka ọ wee maa mma. Mgbe ahụ abịaghị nwe onye nwe bụ izu, ihe ga-abụ isi izu a bụ emesie family peace. Agba ndụ. Igbo nidiri ịgba ndụ. Ịnụkwuru Igbo nso obodo dị n'iche agba ndụ. Emesie the peace agba ndụ. Ụmụaka na mgbe gboo ezinụlọ na-ewudosi ike na ọgbụgba ndụ. Edebere sị na ogbe anyị adịghị eme ụdị fa, famili anyị adịghị eme ụdị fa. Anyị nwere ọgba ndụ. Ihe a na-agbara ndụ bụ onye jedikwa afọ ihe ga-eme ibe. O nwere ndị ọzọ agwa gị bịa gbaa. Ndị ije ka ịgba onye jedikwa afọ ihe ga-eme nwanne ya gba nkịtị, alakugbuo ya. So Ya ka na-ekwu okwu ya. Makwa na ụmụ amụrụ amụ mgbe gboo na-agbasi ezinụlọ di na nwunye bi agba ndụ ezinụlọ. Kedu ihe a na-agba na ndụ? Onye jedikwa afọ ihe ga-eme ibe ya, ya bụ ihe ekwu. O nwere ihe ọzọ a na-etinye n'ịgba ndụ. O nwere ihe ọzọ. Onye jedikwa afọ ihe ga-egbu ibe ya gba nkịta. Ọ ya kpatara eji wee nwee in olden days nwee ụdị a na-asị Igbo adịzie ka Igbo dị mbụ. Ọ ihe a mere Igbo ji nwee ka ọ dị mgbe a maka na agba anyanwa bụ ndụ.
ihe ahụ efuru ị ga-eme nwanne gị ka ime ya ma ọ ka ịkpa nsị nye nwanne gị ichefuo ya izee ya enwe ịhụnanya maka na agbara ndụ enwe oke ịhụnanya n'etiti ụmụ amụrụ amụ onwe oke ịhụnanya n'etiti di na nwunye enwe oke ịhụnanya n'ebe mmadụ ibe gị nọ ọ na-abịa efu nwanne gị maka na ọ ga-apụtakwa na ka obodo niile ezukọta na ya bụ otu masịrị tọ na-abụ pụta n'ebe onye ọbụla eje gbaa ndụ onye jedịkwa afọ ihe ga-eme ibi ya mgbe a nwanne abụrụ onye nche nwanne ya mana eziokwu ọ bụrụ otu o kwesịrị ka ọ dị mana eziokwu ka e nwee Igbo mass return na mass return a ọ ya ga-ebute maka iyi na-eme ka ya na peace iweele nwanne gị a na-akpa aja agwa anya mana nọ eleghị anya n'ọkwa ka o siri dị maka na ọ na-abụ agụụ na-abụ ọgụ karịa onye nwere okwukwe ọ daa n'okwukwe mana eziokwu ejiri anya ọma eje ụka ekpere ogologo nkwa na-eme ka okwu ejuwe ya ogologo ndidi na-eme ka okwukwe siri ike daa mba mana eziokwu because we are blessed emekere peace unu egbe efu na unu ga-ejikọtawa obodo unu okechie dị mma onye na-enwere ọrụ ewe nwee ike nwee ọrụ ka ị mara nke ị na-aya nwaanyị enwere aka ọrụ etigodi ya n'ọrụ akwụna ebenete nwa okorobịa ga-enwe aka ọrụ ọmụọ ọrụ ndị ga-eje obodo oyibo eje obodo oyibo ndị ya agụ akwụkwọ ndị ga-agụ akwụkwọ eje gụọ akwụkwọ obodo adị mma ka ihe anyị ji gbazi ya nkịtị ekwuona m uche elere mgbe gara aga The best of